Adụ so shocked to see Maazị Dibia coming online to start calling on ndị misguided followers na-eso to go and start reporting ABS account for the sole reason that they did not report the arrest of pastors the same way ezi wee report the arrest of ndị native doctors. M wee sị ka m jụọ gị ajụjụ. Ọnwụ na ị nọ ebe a na-watch m, ọnwụ na ị nọ ebe a and you are watching this broadcast and na ịma na ebe ị nọ wee nụ na arrestịrị Akwa Ọkụkọ na ndị dibias ndị ọzọ na ABS, woni aka gị elu. Ọnwụ na ị nọ ebe a, o wee wuru na ebe isi wee nweta information na arrest ndị native doctors wụ na ABS, woni aka gị elu. These are people do devoid of information. They are not willing to get information. They are not privy to informations. Imagine na arresting the pastors. Did they even know about it? They don't know. It was ọka wụkwa mmụnwa wezugo the first person, do the first person bring it to notice of the people na arresting the pastors. I brought it to the notice of people. Eziokwu na people enwetago letter eji wee suspend Fada Shalọkụ, but they did not know the action trigger the diocese ji wee suspend Chalọkụ. I was the person who made it clear for people to know that na the reason kpatalụ ndị ụka ji wee suspend Fada Reverend Chalọkụ is a follow up from the arrest ndị Udogachi abi ndị Agụneche Mbambelu. Ịghọtago? So now they don't even have information yet. Some of them nọ na Anambra State here, some of them nọ na Anambra State here, and they claim to be in charge of the media. They claim to give info. Now what happened is that the way and manner ha chọrọ ka people si wee handle the arrest of ndị pastors did not fly the way ha mere expect ka ọ gaa. So kedu ife ha mere? Ha resort to going after ABS. Ha resort to crying na social media. Must you cry over everything? You have a media platform. It was you people who advertised the arrest of ndị dibia so much. It was you people who advertised the arrest of ndị dibia so much. In fact, it was you people who thought that by putting ọkụ na n'ike government that you people will achieve anything, without knowing that no na mess up the chances of ndị dibia ahụ emere arrest. Yes, I am telling you this now so that you know it. It's not every day. That's why in USA, I can actually tag so many of you talking drums. You got to go. I can tag so many of you talking drums. Now, what is it that is different? Ndị ụka melu do different from ife unu melu. Pattern that you cannot see the arrest of ndị pastors are becoming an issue. It could have become an issue na ọwụ na ndị chọọchị pụtara bido object wa, bido fight wa, bido resist we. Then it will become a crash between the government and ndị ụka na ha na arrest ndị pastors. But given the reason kpatalụ gọọmenti ji wee bido pick way up those pastors, church feel that yes, if this is the reason ha nyere, then it is good. Get them, scrutinize them. Those people dị innocent, release them. Those that are innocent, prosecute them. The reason unu nyelu unu ji arrest these people is not what Christianity is known for. This is not who we are as Christians. So the Christian bodies, the church, religious bodies rejected and said this is not who we are. So if there is no conflict anywhere, how do you expect the news to fly the way you wanted it to fly? I am now trying to open your eyes, Mazi Dibia. After that, I will give you a direction. And if you want to follow that direction, good for you. Imagine na arrest Ezugo. Ekwuo na arrest Ezugo. I say, okay, well, Akede, you see, the news will just be there. But imagine, I arrest him, enwe so many conflict here and there. No, kedu ife eji wee jide na onwe ife o melu? That is what is going to give so much publicity to the said arrest. Are you getting what I'm saying? In other words, the reasons kpatara eji wee pick up those pastors, ụka anọghị in unity with it because ụka feel that this is not who we are. Okay, let me give you an example. Okay, biko, ọwụ na ị nọrọ ebe a, share this ka mmadụ na share go broadcast, share this broadcast. N'ọkwọ a na-eme ife a, ndị chọrọ ịmụrụ ife a na-amụrụ ife, ịghọtago? Onye achọghịkwana ọsọ ofu onye share go this video, and mmadụ 17 only react go to this video when I know that I have gotten more than how many comments here, and the mmadụ 44 now watch this video. Currently, as we speak, more than how many people watch go this video now and they go. We are not even encouraging what we are doing here, ịghọtago? Agwago m ụnụ, mmadụ 505 watch go this video within the few minutes nji wee bata live a. We are not encouraging what we are doing here, ịghọtago? I must say, agwago m ụnụ, I don't like getting inbox of message, "Ezugo, right on," or coming to my WhatsApp to tell me, "Ezugo, you are doing fine, I like what you are doing." The only way you can like what I am doing is to like the program I'm doing. Go there and click on like, share it to your wall so that people who nọkwa na your page will be able to hear the same message you say like. That is the only way. But either confess a likeness and ife without taking action, I don't really like that. So let me continue. What I go, let me continue now. If you don't like and share this broadcast, then you are giving the enemies opportunity to be far ahead of us. What I go, that is it. So let me continue. So you see now, mgbe the issue of Reverend Chalọkụ gbagotalụ, kedu ife the Diocese of the Niger melu? The Diocese of the Niger disassociated themselves with that particular reason kpatara ha ji wee arrest ya. This is not who we are, this is not what we represent, this is not part of us. So by suspending him, they have said, okay, this reason, whether na ha arrive go at the conclusion of the investigation or not, but the first of all, that suspension means distancing themselves from that ill kpatara eji wee gaa after him. Ọrụkwazie na at the end of the day sef, na emechala, ọ bụrụkwazie na Reverend Chalọkụ nwee ka esi wee fụ an atom of innocence from ebe ọ nọ, the church will not do anything far than welcoming him back. Ịghọtago? Now this is the different. Now look at what has happened n'ebe unu nwa nọ, unu wee mara amalụ, maka na onye amaghọ ebe esi wee nie ozu, anyị ama ebe esi wee bọbanya ozu. Since eji wee arrest ndị pastors, ugbo one ka ịfụta n'alụ nka mgbagota na Facebook ebe a bịa in open criticism against that action? Ugbo one ka ifugolu m mmerie? Ana m ajụ gị ajụjụ, how many times dị ka ifugolu m mmerie? O nwere ike arrest ya, onye ya eme m mejime, I will talk, and when I talk, when it gets the needed attention, it will all motion that attention. I will not even complain because na the mission kpatalụ nji wee trigger that general reaction wụsọsọ m onwe. I will not complain later why if a nji wee trigger this reaction nji wee bịa omekwa onye ọzọ anyị enweta ha such reactions. Oge ha arrestịrị Akwafa, gọọmenti steeti, the reason kpatalụ eji wee arrest Akwafa, mmụọ mmiri fa, Eke Hit fa, they stated the reason kpatara eji wee arrest these people. And ọhụrụ na iwu a true onye ọdịnala, ị ya ama na reason ahụ gọọmenti ji wee arrest ha is not who you are as a real and true onye ọdịnala. Ị ya ama that this is not part of what ọdịnala Igbo entails. Ị ya afụ the where government is pointing their hands na ife a wụ ife anyị na-achọ ka anyị gbuyie ka ọ kwụsị ime n'ala Igbo be anyị. You overlooked all those things instead of you to use this opportunity to prove to people that ọdịnala Igbo is this, is this, is that. Disassociate yourselves from that practice. Rather, what you did was You wanted to prove to government that na na-eme ndị a intimidate, na na-agba ndị ọkụka, na na-achọ ka end ya cultural, ọdịnala, religious practice n'ala Igbo. Therefore, you are proving that all those ife ọjọọ ndị ahụ na-eme is part of the practice ị na-eme, ị na-agba fight so hard to protect. Are you getting what I'm saying? So you objected, you resisted. You are the one who did the public outcry. It wasn't ABS. Ọ bụrọ ABS. It is mostly from all of you coming to Facebook every day to either criticize government about Akwa Ọkụkọ or to tell government the reason kpata ha eji wee hapụ Eke Hit. That has been ife unu na-eme. So the publicity of the arrest of ndị native doctor wụnụ nwa wụ ndị ọdịnala nọ na media, omenala nọ, ife unu na-akpọ ya ụmụ iti unu wu ndị meru create that publicity. It's not government. It's not ABS. So going after ABS, go and shut down ABS, onwe nke ị na-egbu. The news of arrest ndị pastor is there. I brought it out. Many people carrying the news. It did not fly beyond that place because there was no objection, there was no persistence to say, "Tell us what these people did," when they have already been given the reason, when the reasons for their arrest has already been given. Okay, ọnọdụ ka let me say this: arrest nwanne m na-ezu ohi, wee jenyuo anya, o wee wụrụ na of a truth nọ na-ezu ohi. Ifeọma m na-emekarịchara ya abụrọdụrụ ije broadcast wee kama o nwee enyemaka m enyere ya, enyere nye enyemaka ahụ na nzuzo ka mba ụwa niile ghara ịma na nwanne m uwe onye ohi. Reason is because na ohi adọrọ na agbụrụ anyị, na ohi abụrụ ife eji wee mara anyị, that ohi is not part of us. Mana ọ bụrụ na ije nụkasịba, you are eventually bringing ọkpa nwanne m nwoke n'ilo ka ndị mmadụ mmadụ na nwanne gị uwe onye ohi, and by doing so you are identifying yourself with that criminality. Amụghọ nna ndị nna akụziri akwụkwọ a, ha na-amụtakwa. So na unu ya ejegodu kpọọ Maazị Dibịa gwesie na ife ọ na-agwa ABS ji kwụsị na ha report news equally na ogene kụrụ eji wee arrest ndị pastor ji wee gaa ndị esi wee gaa ụnụ nwa ndị kọsụrụ ya. And it's high time unu ya ebido object ba some of these practices that is not part of who we are as Igbos. That is the only way unu ya eji wee họcha ata from ọka unu na-ahọcha ndị native doctors a na-enye unu bad name, ka ndị mmadụ wee malụrị na ọdịnala Igbo do good to be practiced. Unu manụ ndị niile a na-enye bad image to this ọdịnala Igbo, unu disassociate onwe unu. Unu marụ all those practices na-ebute afọ ọjọọ to ọdịnala Igbo, unu disassociate onwe unu from them. It's not everything that you come out to fight for. Maazị Dibịa imegidere ife ọdụ ka enyere onye isi ndị ọdịnala ịva na Anambra State firuo na ya China nga ka ihe ejerie jee detuo today, nga ka ihe ejeru anya ya na-achakasị, nga ka ihe ejeru anya ya na-achakasị. Tony Ijeọma, adụ very okay o, adụ very okay. Nga ahụ ife ihe ejerie, onweghị ife ọzọ, because okwu niile ada adakọ. Ikwukwa n'okwu ije na mmiri, ije na mmiri, ewee jụọ wụsịghị ije na mmiri a unu bidoro ụwa ije ọwụ part of ife anyị ji wee wuru ndị Igbo? Ọwụ if yes, kelu ugboro one efuru mmadụ gọkọta n'ala ọjị, ee, were ọjị gọọlụ ndị mmiri? Ana m ajụ gị ajụjụ. Anyị na-agụ ọjị na be anyị, a na-akpọcha edo eze mewu bịa were ọjị, ee, nke a bịa were ọjị akpa alụsị be ndị bịara ije na ọhụrụ nwaanyị ka a bịara ịnụ. Ugboro one ka ịfụda n'ala agụkọta n'ala ọjị gọọlụ mmiri, gọọlụ eni mmiri, apart from ndị ọkịja ya sịghị ụlọ asị bịa were ọjị, ee, ụlọ asị bịa were ọjị, ka ekwa nke ọzọ ha akpụkwa afa nke ọzọ, because na alụsị ndị ọkịja na-ekpelu wụ alụsị mmiri, alụsị ahụ wụ na mmiri ụlọ asị ka obi ịghọtago ụlọ asị ọkịja bịa were ọjị. Mana obodo dụka Nnewi kịta, ee, ịghọtago? Bezis Empire, I greet you. Ịghọtago? So now, that one having been said, that Let me now go to the said challenge. Ekwugo m ya mbụ, but ka m nwee ike kputuo ya ọfụma ọfụma. Maazị Dibia pụtara wee challenge ndị pastors. Ọ challenge ndị pastors, ọ challenge Evangelist Ebuka Obi, challenge Fada Obimma, kpọpụrụ anyị nọ na asa Ebube Mmụọ Nsọ, challenge Fada Mbaka, si ha ka aga on a contest, onye akpọpụta mmadụ 10, ka ha nwa akpọpụta mmadụ 10, ka ha fụọlụ ha ọfụ, kpelu ha ekpele. Ekpe afụchalụ ha ọfụ, kpelu ha ekpele. Ee, onye n'ime ha progressịrị, denụ ndị nke n'ife eluo, ndị agwa ndị a ego ole ha ya akwụ. After I listened to it, I laughed. Ife nji wee nwa nwụwụ na onye ofu ọkpa ọ na-aza akwa akwụlụ, onye akọchighị ofu mpana ọ na-aza eze ọmọkachie. Ana m ajụ ya ajụjụ, onye akọchibeghị otu mpana ọ na-azọ ọmọkachie? You will first of all wee mee video mgbe a wee sị mmiri enwilo ọkara agwụ. Charity, they said, begins at home. Let us see the progress you preach. Let us see the evidence of that progress from your household. Maazị Dibia, let us see the evidence of that progress from your household before Maazị Dibia bịa with all this abracadabra and deceit. O je mechaa study, ọ bịa twistie wee chenjie ụbụrụ ndị be anyị. Ife ọ na-anyawo Honda Element nwụrụ anwụ lelele, Honda Element lelele na-akwụsị ya ebe ọ na oje n'ife obiri ejewe Enugwu pụọ, ọkwụsị ya. Obiri ejewe ebe ọ na pụọ, ọkwụsị ya. Oge ọnwụ na laptop dube atụrụ ya ga-atụrụ, studio doziri be atụrụ ya ga-atụrụ, every single thing, even phone atụrụ ego atụrụ gotaghị ya. Every single thing bụ ndị mmadụ gotalụghị ya. On your own, you did not liberate yourself from whatever spirit nwa n'ime na ndụ. You have to pray from Facebook. It has to be Facebook that opened the way for you to reach out to people nọ in different countries, tụkọnyọrọ ego iji wee wụrụ mmadụ today. Today now you are Maazị Dibia, ị na-anya Toyota Venza, which you know the history of that Toyota Venza. Yes, let us be factual. Then mmiri enwere ọkara apụ. Barely few years ago, we know when we celebrated Nongo nwa, hey, nwa dibịa lụrụ ụlọ elu, hey, nwa dibịa lụrụ powerful duplex owuwe. That was what brought you out. Social media, all the people nọ n'ụmụ sọbari niile swear na ọ bụrụ na social media ka isi wee gada ha ncha niile before i gain o ground na Facebook and YouTube. Who kele onye wụ that sọbari group? Ọ na-exist or they exist anywhere? You pre on Facebook visibility, you pre on ignorance of our youth and their constant thirsty iji wee bute ike. That was ife mekiri gị ọgaranya ewu today. And the minus you na your family, onwere anybody again. You now want to challenge those people ịma na before social media duzie etu a na these people, some of them awụrụ n'ife ha wụ, ọ bụrụ social media merụ ha ife ha wụ today o. I am telling you, these men ị na-afụ, ọ bụrụ so social media wụ the foundation of their success today. Before social media dey etu ọdụ, people na-achọrọ fa si from far chọrọ fa bịa, and the result a na-enwe, let me tell you, ife na-eme ịpụta na Zion today, agwa na ndị Zion nwere ego in their numbers, and na onwere project ayachi ime na Zion ministry today, ego ihe achọ ya achọ. And iluo na uke fife Fada Obemonso lụrụ di ya, ịmalụ na ego ya bụrụ ego enyetara n'onyinye, ịmalụ na ego ya bụrụ ego akwụta na tithe, ịmalụ na ife awụ successful children of that ministry wụfa hụ ntutu taa wee sị na mmiri ya ada ama ndị ya bịa ebe a bịa ka ụka. You will see the evidence of that success you are looking for. Go to Adoration Enugu. Go to Adoration Enugu. Iruo ifu the evidence of success of those ministries. Ilidiro ka abịa ma aka eche na ka ihe esi wee ma aka awoluo ịgwa Fada Mbaka, gwa Evangelist Ebuka Obi, gwa Fada Ọkụ na-ere ere, sie shipụtara ụmụazị 100 ọ shipụtara ụmụazị 500. Ọwụ nọ na the foundation of their success, na the journey to their success bidoro na this ministry or na this adoration. Ka ngụnwa shipụtakwara ihe ụmụazị 500, the journey of their success or the journey of who they are or whatever they are today bidoro na ground ebe sọbara ego. Ka ọwụ nnọọ ịchọ ịma na ike mba na-eke ike, ịgbado ike mba bịakwa ka ike ọzọ nya record ike mba kele ahụ nya ka ike mba ji wee na-asị ike mba wee ruo taa. Ana m ajụ gị ajụjụ. So n'ijekwuru ịfụ a specialist wụ a doctor, ị ya agwada ya ba that theatre ma operation ka ị wee malụ na that doctor wụ a specialist. Ọkwọ history and record of that doctor nwunye merie o ji wee wụrụ a specialist. And ịchọọ ka dọkịta ahụ gbara ebe o nwegoro exploit in his career, ọ kwụsịbara ya na-enwere nwatakịrị aka etụfukọrọ atụfukọ na Amak Hospital olu ebe a, the record is there. No mere no carry go out more than 50 operations or 500 operations with the success of about 450 or 470. Record a na-akpọrọ mmadụ akpọrọ owo based on what you have done. Ọnya ya enye people hope and that faith and belief that na-enwe something ya adara eme ebe a. And these people anọrọ ebe ha nọ today because na enwebụghị result ọ na-enwebụghị record. So ife ya agwafa awolisi Evangelist Ebuka Obi chepụtara ụmụazị 500. In fact, ịmanụ ndị ịkpọrọ ụmụ maka Evangelist Ebuka Obi pụta ha ma ndewo ịghọtago. Ọ ya asịnwu ndị American branch Zion, nyere m mmadụ 5, ndị Canada, nyere m mmadụ 5, ndị Enugu, nyere m mmadụ 5, ndị ebe a, nyere m mmadụ 5. And n'ime mmadụ 5 ahụ, ama ndị ya ewepụta n'itu 200 million, 300 million, 400 million. Ama ha ncha niile, kpọpụta fa, let us see. Ịgbakwa Fada Ebube Mmụọ Nsọ si ya chetara ụmụazị ịma na ife awụ ụmụ adoration, ife awụ ụmụ adoration by iwu ụmụ adoration, ife awụ ụmụazị ọwụ adoration melu ife ha wụ chepụtara m 500. Then ka ngụnwe mmiri ịgbakwa Fada Mbaka si Fada Mbaka ya chepụtara 500. Ama na ha ncha niile ya chepụtara more than 2000, mana ife na-ekwugodo okwu 500, 500 ka m na-ekwugodo okwu. Chepụtara m 500, 500, 500. Then ngụnwa mmiri enwe ilo ọkala akwụ na Maazị Dibịa aya ife meji akpọ Maazị Dibịa unu onye nke ahụ dị insignificant, onye nke ahụ wafa anụ ka ọwụ. Ngụnwa mmiri enwe ilo ọkala akwụ, ịghọtago, ololo hotel firuo na arrive go chepụtara anyị 100 nkịtị ewepụta na 500 na ya bịa kpọrọ m force m ka nzaba nwa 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 kele afa ya ya bịa force m a force nọ chepụtara anyị 100 ka mmanụ ndị a na-ebute Lexus 330 ka ee Nigerian use ị na-eje dedicate ka mmanụ ọha wụ ndị ya eje chepụta imere ọgaranya, ka mmanụ ri onye imere ọgaranya, onye dị ife ahụ imere ọgaranya. Ụmụazị niile ahụ na-abịa na nke nwunye na-eji mmiri efe na moto ha na-efe na moto ha na-eme ife, mmadụ one n'ime ha ka ya echide egbe gbe ewepụta 50 million owepụta nwuo? Mmadụ one n'ime ha wọtụrụ ego ahụ? Kedu ife ịghọtalụ banye ime mmadụ ọgaranya? Ọkwọnụ 1 million eji alụ ọrụ adụ 100 wote ọwụrụ 100 million, 500,000 eji alụrụ mmadụ ọrụ adụ 100 wote ọwụ 50 million. Ọkwụ na-etu a ka esi alụ hotel, na-alụ ụlọ, na-eme ife niile a. Mana ịchọ ịma where the real success lies, ọ na ndị ị na-eji a challenge ka ọ na ịnụ hụ na ndị a nwee project ha na-eme na na-enwe ofu onye na-eweta 100 million, 200 million, 500 million, 1 billion. Ihe anụ ya ọ ndị a ka ị chọọ ka ije challenge egwe ha ka ụnụ bịa mee ka a mara onye na-eme ndị mmadụ ọgaranya. Ị na-aṅụ nkwụ. So ndị ị na-eji a challenge wa egwu esirodoli, what of ndị a kpọpụta mmadụ 10 ya wụrụzie nnọọ na Evangelist Ebuka Obi ọ Fada Mbaka ọ na Fada Ebube Mmụọ Nsọ aya nnọọ emeli nnọọ ndị mmadụ ọgaranya na Chineke aya ha na-alụ ọlụ maka ihe ejenu challenge onye ịma na physically and spiritually na onye ahụ bụ more powerful times 1 billion times you, physically and spiritually. Maka ndị na-achụghị ya achụghị physically, chụọ spiritually. In other words, I reason hold say, what of akpọpụta mmadụ 10 a ndị akwere ha 50-50 million or 100-100 million na account, ichehụdị ya ihe eme nwunye? Ichehụdị ya. Sometimes unu na-adị eche nnọọ so childish. Isi ụdụ, what of ndị akpọpụta mmadụ 10 10 10 10? Even ji wee kwu ife ahụ na o nwere onye sịrị na Evangelist Ebuka Obi, Fada Mbaka ọ Fada Ebube Mmụọ nwere ike, what of ha kpọpụtakwanụ ndị a nye ha employment ebe a na-akwụ ha salary ego ole, ha ghọọ mmadụ ozugbo? Ọ na mmiri enwere eche bụ heva ọ onye na-abịa ịlụ na hotel ọ onye ya wụ ọgaranya. Onye ka m ji asị, sometimes unu na-ekwu okwu, unu na-ahapụ brain unu ọ na-alahụ ụla, unu ewere ọnụ na-ekwu okwu. Unu a challenges na ndị pastọ unu na challenge na unu na ha eluho na level, mana result, before Abraham, Jesus was. Mmiri enwiro mgbe ị ka na-aghọgheri aka ebigharị aka from ifa to ifa, from ifa to ifa, ndị ị na-ekwu moto ịfụrụ ị na-anya ebiwe na ha moto a more than ụmụ mkpamkpa moto a na-ebukọ ya unu onwebena onye sọsọ akwa awụ nwa dibịa na eze obi alụsị ego wụ nwa dibịa nyalụ moto na anyị maka ka ha si eme ife ha na-eme. Anyị maka ha si eme ife ha na-eme. Ife ha na-eme, ha nwetụ ndị potential yahoo boys ya amara mgbada ha ya akwụ ụgwọ eme abrakata abra ha wụ isi na percentage. Onye ọcha na-akwụ ụgwọ, a na-enye ha percentage. Ebe a ka ha si wee nweta nnukwu ego ha ji wee na-anya nwa ụdị moto ahụ ha na-anya. Ọnya ahụ na-ịpụta na akwa nwere ofu moto onwelu a na-ele over 200 million minus akwa unu niile. Ndị ọzọ niile, ma ndị na-emeje bute moto 2008 a upgrade ye to 2021, ọkwenya ka unu na-eji eje a challenge ndị mana na ha kpoghepụ garage ha. Ụfọdụ n'ime ha na-ekwe anya moto ha nwere moto a na moto one ebiri Evangelist Ebuka Obi ka ị na-afọ na anyakewe, moto one ebiri Fada ọkụ na-ere ere ka ị na-afọ na anyakewe, moto one ebiri Fada Ebube Mmụọ Nsọ ka ị na-afọ na anya, moto one ebiri Fada Mbaka ka ị na-afọ na anya. Ndị ana m akpụsọ ndị kpụrụ afa, ndị gụ na mata ya asị kpọrọ afa, maka unu na-eji e pick ndị wụ top n'ime fa, unu na-eji e pick fa. Ịmakwụdị na many of these things ụnụ nwa ndị nwa dibịa ji amụ aka taa because na social media mepere ụnụ ụzọ. Ịmakwaghị na before social media adụ versatile egwu a, during the time of 2go, ịmakwa na ndị awụrụcha n'odogwu debecha men here and there ọha wụ ndị oke mmiri enwiro ịnọrụ kịta ee nwee problem kịta. O nwere ofu nwa sọbara ịma nwere ike iwetara 1 billion wee solve ọrụ problem ahụ? Ana m ajụ gị ajụjụ. You don't have such people, you don't have such people. So kelu on what ground ka iji ama ndị pastors a aka ka ụnụ bịa challenge mara onye ya eme mmadụ ọgaranya? Ewurugo ọgaranya, ị ka na-eme mkpachaka adaka. Mkpachaka adaka ahụ ị na-akpachakọ ka iji achọ ije wee je gba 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 ọzọ ka ọgụnụ ee eji mkpachaka adaka were agbawu ọkwa ọzọ ka ọgụnụ ka a na-ekwu eji ya agbawu. Ana m ajụ gị ajụjụ. Sometimes this is the reality ụnụ ya dị face. This is the reality. Ị na-eme onye go Camry 2.2 o bute na nke gị wolu mmiri dedicate ye. Ị na-ejekwa na ministries niile a ị na-eje, ụnụ na-eje akọtọsị. Ị na-ejekwa na ministries niile a ka ịfụ moto n'anya ọcha ọ na regular day a na-eme program na Zion. Ijego ebe a na park moto, ijego ebe enwere more than four, close to 40 plots of land. Moto ya ebido from the beginning, park gido welo to the end, ebido dedicate we moto ahụ every Sunday. Ee, anyị enwezikwa efe asịzie oke nọọ moto a ka anyị ade dedicate na Facebook everyday, ka a na-ededicate moto a. Chọọchị akarịgo nonsense ahụ unu na-eme. Ọ na ịtụrụ agwa onweghị ụdị level of progress ya afụ n'ụlọ ụka, onweghị ụdị level of progress ya afụ in this ministries ị na-eweje aka. Kedu ife iche na n'ihi eji wee yinwu Evangelist Ebuka Obi ụjọ? Kedu ife ihe eji yi Mbaka ụjọ? Kedu ife ihe eji yi Ebube Mmụọ Nsọ ụjọ? Kedu ife ihe eji wee yi ọkụ na-ere ere ụjọ? I want you to tell me, kedu ife ihe eji nwu wee yi and ijere ipikie ndị gbara agba n'ime fa egwu ha datụ, ijere ipikie ndị gbara agba n'ime ha, ndị ahụ ndị gọọmenti anyị achallenge nwu ha etu isi achallenge ya. Gọọmenti ya tiri confusion n'ime ụlọ. Ndị ahụ ndị a achọghị ịghọ institutions n'onwe ha, and ọsọsọ Chineke dị capable of ime ụdị eze ahụ. Ekwensu anyị emenwe ụdị eze ahụ. Let me tell you, ekwensu anyị emene ụdị eze ahụ. Ndị dụka edi na n'ọgụ ha nọkwa bakasi bata kiria ndị kiria. Institutions will come and fight, always fight evil, but ife kwọta etu a, he will always be white like this. Ife kwọta etu a will always be white like this, because who wants to associate openly with darkness? Nobody wants to associate openly with darkness. Ịghọtago? So unu adazi na-etegharị onwe unu ule anụ unu na-eji aka unu ebupụta onwe unu ha ka ife anyị agwagodogu. You don't need to challenge them. Let us assess from the result so far. You have been on social media for how long? You have proven to people that you are this powerful or you are that powerful. Let us assess from the result so far, ka ha kpọọ result record ọhụnwụrụ dike ịpụta ịnapụgodu dike nwụ sizie mprovolu na mụ dike egwu ha atụ ị ya amagodo ngwa isi na record so far na jee nwụọ Undertaker ọgụ, jee nwụ Batista ọgụ, jee nwụ ha ọgụ na ọnwụ na the record of ndị ha gbajisichara unu na ndị ha gbajisichara aka ada atụghị egwu, ma ọwa na-akụziri gị record and the history of Ikemba Odimegwu Ojukwu, esinya mekwa n'ihu ka efu ị nidiri ka o mee n'ihu ka iwefu nya ka ha anụ afụ ụzọ, ka ha anụ ife ịha afụ ụzọ, ka ịda anụ ife ịda afụ ụzọ, when the records are there for you to see. Eh? Ị na-anọ during the end of 100 days fasting, ụmụ Zion apụta gosighị na ha ebe sọsọ a branch, sọsọ a state or sọsọ a branch in one country dịka America nwere ike iweta ni over 5 billion. Ị nwere ego ahụ, access niile, network niile, ife niile ị nwere n'ụwa, ife niile ị gwọtagoro n'ọgwụ, olulu that money, olulu that money, he olulu that money ka m na-ajụrụ. Ị na-anọ eme annual harvest na adoration Enugu, donation ofu ndị na-eweta, o nwere onye na-ewere ego ahụ nye gị ofu nye. These are the people egwukwelu ije challenge ịchọcha ụjọ ihe ezi wee challenge ha, o wee wụrụ in the area of success, making people successful. Who are the people bringing that money na Zion if not the Zionites? They are the Zionites bringing that money. Ndị si from ife awụta 500 and something million, onye wụtada n'alụ that money single handedly nya atụọ ya ofu ntụ gbaa n'ọta asọbarị, ọda n'ọta asọbarị. Onye nwere ihe n'ọta asọbarị? Onye nwere ihe n'ọta asọbarị? Ọkwa ụmụazị ya ọ confirm o slip $10,000, owota $1000, ọ confirm o slip ego ole. Onweghị ọnụ ofu onye n'ime ndị a na-atụ akwụkwọ ụwa agbara agba na-abịa na nke ụlọ onweghị akwa awụ onye nwedo akwa awụ onye ka unu wee dụ crafting aka akwa ọkụkọ ka unu wee dụ nya innovation and packaging. Owo bata n'ọrụ na merie oputu onye ahead of unu niile, nya na-akụziri unu ife niile, nya akụziri unu ịnya gold, nya akụziri unu ịnya ezigbo moto, nya akụziri unu iti royal share n'ụlọ, nya akụziri unu ịmata isi na compound, nya akụziri unu ife niile duto na o ji isi obere nwa were isi aghụghọ ahụ ọgwụ wee werie wee manipulate the system wee webata. Percentage n'ọrụ ụnụ wee naba percentage before ụnụ wee chọpụta na anana percentage na kama onye ayarị abịa ibuchara ya amansi unu na-ebu onye ụnụ nwa nkirikiri ego naba na ụnụ yara eropu onye en onye ahụ na-ewetazi percentage. O nwere ike ọ bụrụ ofu onye client onye ọcha nwere ike, ofu client onye ọcha nwere ike kwugide ya ụgwọ, kwugide ya ụgwọ, kwugide ya ụgwọ, kpọọ ya ụgwọ nwa ihe wee ka ọ tụọ ọ ya akwụzi ụgwọ obighe. Mana client ahụ na-akwụ ụgwọ, ọ na-eweta ego. O nwere ike before client ahụ akwụcha ụgwọ efu na inwetaso na 30 million or 40 million n'aka akwaso wee introduce unu system ahụ. Before unu niile na-amụta system ahụ, ọrụ akụna. Click on like and love. Ha na-agba program a mgba, ịghọtago? Ha na-agba program a mgba. Click on like and love, share this video na ụlọ isi abụghị, ịghọtago? Kedu onye ya ekwu okwu ahụ ezugo ya ekwue? Click on like and love. Na awụ ya awụ, na awụ ya awụ, na awụrụ nya awụrụ ka m na-afụ ka isi apọmpụ ya na agba ka egbe nya egbe pọmpụ na-agba ego, na agba ka pọmpụ na-agba ego, ịghọtago? Kedu ife ka nwụrụ obi iji wee nwee ike ga nwuo na that particular challenge ị na-aga ya? Ịmụkwụ na ngụnwa ụsọbarị n'idiri ịbịagodo n'ụlọ ụka ka enyeghị ngozi ka ịfụ ka ọgaranya si adụ, ịfụ ọgaranya ya anya ọcha, ịghọtago? Ịmụkwụ na ife unu na-eme ewu na ọdụ ka obodo ndị kpuru isi, ofu onye anya bụ onye bụ ofu anya weze. Rubbish niile unu na-eme erughị ife people ji abịa nye thanksgiving n'ụlọ ụka. Na-ejekwa n'ụlọ ụka fụ ebe a na-ebịa nye thanksgiving, ị na-afụ kwuo ife people na encounter wee bịa na-enye thanksgiving n'ụlọ ụka. Ife Chineke melu mmadụ, onye ahụ eji wee manye aka na pocket ewepụta billions of naira wee lụọ a project single handedly were enye church is the level of success ya. Ị bịara ịma aka owu ka ọ wụrụkwazie na sọbara ya wụrụkwazie na aka mere eze na Anambra Steeti, ọwụ ka ọ wụrụkwazie nnọọ n'ọsọ bara ewụkwazi nnọọ apụta nnọọ agbafuo aha ma ekwu okwu Maazị Dibịa na onye nke ahụ wa onye nke ahụ wụ kedu ife ahụ akpọ ya? Onye nke ahụ ka wụ sableke na-achọ ebe ọ ya ebe ha ma ekwu okwu onye nke ahụ. Onye rijuo afọ o wee bịa ịbịa ma aka, onye rijuo afọ o wee bịa ịbịa ma aka. Ọ bụrụ na onye nke ahụ nwee power, the first place ọ ka ebido power ya ahụ wụ by giving negodu prophecy to Governor Charles Soludo. Prophesy go do something to Ana. I want you to make Anambra State government to see reason why they should allow Okite to continue operation in Anambra State again. You can do that. You can do that. You can send a reasonable message to Governor Soludo. Of ozi ọ ya ama. Ị na-achọ afa afọ ọkwọ uniform afọ ụnụ na-agba. Ee, biko, na onye nọ na nke anyị ọ MC Tosh maka esi eme ya ọfụma. Ee, ndụ ka anyị na-ajụ n'isi Ezugo. Biko, Ezugo ka anyị na-ajụ ndụ ọdụkwo, ndụ ọdụkwo, ndụ ọdụkwo enye ya n'ala. Ee, nọọsị na ndụdụ ma nọọsị nọ eme nke a na-agarị ofu na-agarị ofu nke awa ego. Ee, ndọrọkọsị mmụọ na ndọrọkọsị mmadụ, ee, ndị nke a na ndị the same uniform ka afa ka a na-agba. Jee nene obere nwa ọgajiki na-abịa epostu na-agba afa. Almost afọ ọgbala Okeke ka ọ ya agbala oke afọ, afọ ọgbala Okeke ka ọ ya agbala oke afọ. O nwere ife na-adị iche n'afa ha. Number one ọwụ na ha ma na onye ọbụla bịara ịgba afa nwere ebe o si enwe difficulties, so they will always find a way to bring in your difficulty into that afa. Kelee ife afa ị bịara ịgba. Ana m ajụ Maazị Dibịa, kelee afa ị bịara ịgba. Ngwa, gbalụ m afa, gbalụ m afa nụ ka m nwụrụ ofu onye n'ime ndị ya agbala afa. Ị nidiro ka ihe ọgha ihe ọgwa obi agbara afa every day. Na nke Fada Ebube Nsọ ka a na-enye prophecy n'afịa, na nke Evangelist Ebuka Obi a na-enye prophecy n'afịa, na nke Fada Mbaka a na-enye prophecy n'afịa, na nke ọkụ na-erere a na-enye prophecy. People na-ekele enwe na confirm nwe na testimony ị na-afụ ya. Oke n'ọlụ bụ ka ọdụ ije chọzi ndị ahụ claimchalụ testimony ahụ ha esiho n'ọnwa maka ụnụ na-adachi ebe ha si. Mana ụnụ na-afụ faces fa, ndị niile ahụ na-abịa enye that testimony, ụnụ na-afụ faces fa, ịghọtago? Ndị niile na-ebute moto, ụnụ na-ama ndị na-ebute moto. For example, Moto a Mary Val bute elu Evangelist Ebuka Obi ụbọchị a, ịmaghị onye Mary Val wụ, jee na Trade Fair na auto parts, dejuo ese Mary Val, ị mara onye ọwụ. Ọ nnukwute ọga, nnukwute ọga, ọgakwa triple ọga, ọga akwụkwọ obere ọga. Ha nwere afa. Ndị niile na-eme ife anụ na ụka nwere afa ha ezoro ezo, ịghọtago? Mmadụ bịanye testimony, ozoro ezo, were ihu ya, ọ bụrụ AI. Ife ihu niile ahụ nọ n'afọ abụrụ AI, were ihu ha. Ọwụ nnọọ everyday ka a na-enye testimony, everyday ka a na-enye prophecy, then eweta testimony confirm that prophecy, ịghọtago? Ị na-agacha ọnwụ na ị ka na-agacha ka aka ịkpọ onye nke Enugwu, ịma na onweghị ife ịmụ ị na-emenụ. Faces juru na screen, you can take those faces, ịghọtago? You can take those faces, scout around, you will see them. Ị confirm nwụọ, mara na ife a na-ekwu ọ na-emekwu ka ọ na ọ na-eme. Ọ karịa ihe etu a, ịghọta ife a na-agwa gị? So the result and the record is already there. Ngụ uwe onye anyị amaghọ ife niile ụnụ na-eji eme amansi, ejikwa bute ewu moto, anyị ama onye bute moto, ejikwa wee mee nke a, ejikwa kpute efi, anyị ama onye kpụtara efi. Amụọ na ndị na-akpụ efi ahụ abịa, ifere ọ na-emetụ ha ịbịa identify nọ sọbara iwe onye nyere ha efe a. Ha akpụrụ efi abịa nye thanksgiving, ndị mmadụ afọ ha. Onye na-akpụ efi eji enye thanksgiving n'ụlọ ụka na-achị ọgbụrụ efi elu, chinye aka elu, na-agba egwu ụwa niile afịa na anọkwụ. Chukwu ameri ife a ịha afịa steady n'ụlọ ụka. Thanksgiving niile a na-eje n'ụlọ ụka, ma na ndị niile ya na-akpọ afa ịda afụ ya. Onye nke anyị kwalụ ọ 5000 Canadian dollar ka ọgụ n'ụbọchị a na Zion, ịfụ ha onye ahụ ozoro ezo, ozoro ezo, ọ na ifu ozoro ezo, ọkwọnye ji aka ekwụrụ wepụta the money. Ịfụ ha ihu ya, o si n'ọnwa ọsọ nwa ya ka o si wee daa. Onye nke Enugwu, ụbọchị ndị Enugwu mere ife a, the guy nye 30 million ka ọgụnụ, ịfụ ha ya ọ kpọrọ onye bọọlụ n'Enugwu kwuo, onye bọọlụ n'Enugwu ọ ngụ ka ọ doro iweruzi afọ ya, jee n'Enugwu, jee na family a, jee jụọ ese, mara onye dị ife ahụ ozoro ezo. These are evidences you are seeing, but you are pretending. Je na-achọ ife anyị ị na-achọ arrange. Why na enwere so many evidence out there for you to prove arrange out of thousands of testimonies enwegolu since this ministries niile ji wee nọrọ on, out of thousands of prophecies niile enwere. Ị ka na-agachaka aka, ị ka na-agachaka aka, ị ka na-agachaka aka, ị ka na-agachaka aka. Ọ na-agata bụ otu ndị ụlọ ya agata ka ị ha afụ ụzọ ha n'ife. Ị ka pụtakwa ịbịa ma aka kere aka ị bịara ịma ife aka. In fact, the challenge, however, should be mmiri enwe ilo. Maazị Dibịa, kpọpụtanụ mmadụ 500 or mmadụ 100 through the journey of your ministry, maka ministry ka unu nọ na ya, through the journey of your ministry na-ịgwago solution ife na-eme nda, then through sọbalị or through alụsị na ndokọ ọgụnụ nda nweta solution, whether nọ ndị na-azọ na-achọ nwa, whether nọ ndị chọ business breakthrough, whether nọ ndị Chineke mepere ụzọ ha mee travel mewe ọfụma, all those people, bring 100 people. Okay, wotanụ ụnụ na-abụ gbakọsi aka wota 100 100, ka Fada Mbaka wota 500, Evangelist Ebuka Obi wota 500, Fada Obi Mma Egbemonse wota 500, Fada Ọkụ na-ere ere wota 500. Ịghọtago? I dey play, dey show. Ị na-ekwu ka eje kpọpụta ọ na ịmụ ha na ị nwere ike ịkpọpụta mmadụ 10 10 10 10 ahụ ị na-ekwu, ha awa ya 50 50 million na akaụntụ ndị ahụ within one month. Ọ na ịma ha kelu na egote ụdị ịma aka ị na-achọkwu njem ha, ịghọtago? Then ọwụzie nke chọrọ ka o mewe ndụ ọdụkwụ. Ana m ajụ n'isi Okeke, ndụ ọdụkwụ, ndụ ọdụkwụ ewu ugiri na ala ee, nke sịrị na prophecy ee buo na amụma a na-ebu amụma steady. Ọ ngụnwa onye na-agba afa na nzuzo, ngụnwa onye na-eme itinye iti nọmba akpọzie elu, ịtụwa ụga niile juru gị ọnụ, saba ha isi ee, maka na ịma na of a truth n'ụlọ ụka ka ihe eruo fụ ndị nwere ego bịara ụlọ ụka na-ayọ Chukwu maka another thing. Mana iruo nke ndị nwa dibịa, almost all the people na-abịa ebe ahụ, ndị ife na-esiri ike, ọ ndị na-achọ client a ya ekechi, ọ ndị na-achọ ọgwụ a ya eji wee bụrụ ọgwụ wee cross ebe a na-eje. So amalele nọọ a difficult situation kpọtara ha. Ọ n'ụlọ ụka ka ị nwere ike isi mmadụ ee na agụụ na agụ gị nwee ego cheri mama ọsị oo na polisi so mbịa dụnụ 5, ndị dinta so mbịa ebe a dị 5, ha nọ n'ilo. So na iji bu amụma n'ụlọ ụka, ị ya adụ very careful wee bu amụma, kọsọ bụrụ ife niile na-abịa n'ụlọ ụka wụ ndị ọwụ mkpa ego na-akpa ọ mkpa contract ọ ife a ọ ife ịghọtago. Mana onye ọwụ na ife ọwụ na mmewelu mmadụ, o wee rachapụ ọsọ ee wee jee chọwa nwa dibịa ya gwọrọ ya ọgwụ. Nwanne, majority of those people wụ ndị o nwere ike ọwụ ndị egbe ha nyụwa n'ala ọkụ anyụwa. So ha bịa, ha abụọ gbawa afa ahụ, afa ha ahụ na-ada eme ọbịa. O nwere afịa dibịa ya wụọ gbachalụ gị na-asị ọgwụgwụ ka ọ gbaala afa, ka ọ onye ọzọ ka ọ gbaala afa. Ịghọtago? Afa ahụ bịa, ọ na-ada aja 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 aja. Ịghọtago? So amụọmụ ụdị afa maazị dibịa chọrọ ka abịa gbaa ịfa. Ịghọtago? Maka ịchọ prophecy, mepee Open Heaven everyday, amụma na-aga. Jee na page Facebook, page Fada Ebube Nsọ, amụma na-aga. Jee na adoration, jee ebe niile a na-ebu amụma steady. Si amaozi m ụdị contest ọzọ ị chọrọ ka a ka afọ amụma onye ka m ji sị no result ka enidiri ka egosizie. Let us show workings. Biko, during the cost of your subordination and during the cost of onye nke kpọrọ onwe ya Maazị Dibịa, kpọpụtara anyị 100 people nwetagoro result, ka ndị nke akpọpụta 500 people nwetago result. Ịghọtago? In fact, si mee ya etu a, maka a na-ekwu okwu inweta result, o nwere ike unu ejekonukọ mmadụ ntu ahịa ya na ndosi wee jee na oyi agụ abagana, jee konukọta ma ndị baro ma ndị na-agba ọkada, eyiri gold nyarị nke ahụ n'onu, si anya kwuo na since ahịa ya na ndoji wee gbọchara ịchaka mmụọ na BTC ọ na-eme na ọ na cash millions. Ọnya ka o ji wee pụta ebe ahụ wee sị na since ahịa ya ndo ji wee mechara ebe a na TBC, ọmọghọzi ka ọ esi wee kpọọ BTC, ọ kpọzie TBC. Ọnya gosi na-eje gold nya ya ofeke n'onu. So anyị achọghị ụdị ahụ. So ife anyị chọrọ owo project ndị ya fund project ya pụta, fund onye ka alụwa project ahụ, alụwa ka anyị fie. In other words, onye kpọọ ego ọkwụọ, onye kpọọ ego ọkwụọ, onye kpọọ ego ọkwụọ. That is the only way anyị eji wee malụ. Ịghọtago? That is the only way, because amụghọ m ife melu nwa nza ji wee lijuo n'afọ wee wuru nke ịbịa kwejie nkwa kere ife unu filuduru unu nwelu kịta. Ndị ụrụ na-achọ ije mago afụchapụghị more than 10, 15, 20 years ago. Eh? That is how you will know that this God is a God of wonder. It has to take social media for ndị dibịa iji wee ribe nri, for ndị dibịa fake niile a. Dibịa ọwụ na ịfụrụ social media kpọpere ụzọ, fake ka ọwụ, onye wayo ka ọwụ. Yes, dibịa ọwụ na ịfụrụ social media kpọpere ụzọ, fake ka ọwụ. Mgbe aka ekpuchi ọnwa nke ụmụnna m lụrụ ụlọ elu, ee, mgbe aka ekpuchi ọnwa nke ụmụnna m lụrụ ụlọ elu, anyị ka na-eyuzu Symbian phone. Mgbe aka ekpuchi ọnwa lụrụ ụlọ elu, mgbe eze nyere nwa lụrụ ụlọ elu, modern duplex yo, modern duplex. Maka mgbe a na-ekwu na mgbe a na-afly uno sọbarị na Facebook, ọ na-afịọ uno ka nke mmụọ nke sọbarị ya mma ka eze enyere nwa lụrụ since n'ihe mbọsị be ha, since ka ọ lụrụ ụlọ ahụ. Since nna gwa ya ife ahụ dated back before 2013 ka eze nyere nwa lụrụ duplex be, rụchasịcha, na-agba Lexus 470 mgbe ahụ, na-agbagasị moto mgbe ahụ. Ọ nọghọ n'ihu akwụkwọ wee lukwa today, ọ nọghọkwa n'ihu akwụkwọ wee lukwa today. Aka ekpuchi nwa nọ n'ihu akwụkwọ wee lukwa today. Ndị dibịa niile ahụ nwe ife fa na-eme aka nọghọkwa n'ihu akwụkwọ. Ha awụkwa ndị ya ije na nke ha ịgba afa, agba gbata kaikai, gba ugote ọjị, gba debeziela ịmazi ife ihe edewere agwụ dewere. Enwere ike tụpụ 1000 or 500 or 2000, depending on ntu akpa ụdọ agbara gị afa. Ọ ka wụkwa ndị ahụ ndị nwa dibịa wụ ndị nwe ife fa na-eme. Mana ndị niile ịfụrụ ọnwụ Facebook wụ ife merụ ha eze n'elu. Kedu nke a Okongwu dibịa na market kịta? Kedu nke Okongwu dibịa na market kịta? Agịrịga ọkpọ nkụ ka ọgụdụ n'Oduma, address ndị Oduma. Ezigbo ụlọ dube na village, aka na-alụ ya alụ. Ezigbo ụlọ dube na Lagos, aka na-alụ ya alụ. How is it that you are this successful, but project niile do meaningful do around you can under construction? Ọ since Okongwu ji wee gbaa ilu n'ihu akwụkwọ, ụmụazị a na-eri ọrụ bịa butere ego, ibidorowa project. Yes, otherwise abịabeghị afụgodu akataka unu. Yes, before aya bido soro ha gwuwe waya unu enu niile ahụ, ịfụba ya enweghị nke unu ọfụ, and unu enu niile ahụ onweghị unu enu niile ahụ ịfụdụba ya enweghị nke dị less than 20 years na age. O wee firuzie na ife ọ na-eme na mkpụrụrụ mkpụrụ mkpụrụ mkpụrụrụ ahụ ọ na-atụrụ ya na ọ chọghị, na ọ chọziri ka o buru ya n'ike ntụ akwa ha si wee buru, because whether you like it or not, akwa influence so many ndị nwa dibịa in a bad way, wee nwee ike wee kpọbata this new generation ndị ohi niile, all in the name of na ha na-alụ nwa dibịa. Akwa merie ha bata na social media, merube show, were show ahụ werie wee deceive cha ụmụazị be anyị niile, werie wee deceive cha kịrịkịrị ụmụazị be anyị niile. A na-atụzi ego, na-atụ igetara ha, ha na-eri ndị ha na-eri. Ndị niile akwa gwọọlụ krem na ọgwọọlụ ọgwụ ọnwụ na akwa gwọọlụ mmadụ 2000 ọgwụ, apart from ego ahụ anakoji ha 2000 wee gwọrọ ha ọgwụ ọfụishi na anaghị 1 million into 2000, ị calculate eye, ọ ka karịrị ego nya akwa erichabodo ego ahụ. Marụzie na onwe ndị a na 5 million, ma na onwe ndị a na 6 million, ma na nwere ọgwụ eji 10 million agwọ, ma na onwe ndị eji 3 million wee gwọrọ ọgwụ. Ịghọtago? Ma na onwe ndị eji 10 million wee gwọrọ ọgwụ. Marụzie na n'ime mmadụ 2000 ahụ na ala ọkụ ya adailele at least mmadụ 100. Mmadụ 100 ahụ, ụfọdụ n'ime ha abịakwazie na na-ewetakwazi percentage n'ọrụ ha lụrụ, because anyị ma majority of ndị a na-arụrụ ọrụ a ngụnwama. Ịghọtago? Ngụnwama. So ọ sịrị, okay, dibia no suppose be on Facebook, but abụrụ ife m na-agwa oji trophy mma kọwakwakwara gị ọfụma. If truly no question nke ị na-ajụ and need the answer, agwara m go na before ha bịa n'ihu akwụkwọ n'onwe na ndị dibịa dị successful n'ife fa na-eme, successful ha dụwụ na nwụ na enu ifuru eji ama atụ eme ife a, na ụfọdụ n'ime ha alụchago ye, alụchago ụlọ enu, yet ha anụghọ n'ihu akwụkwọ. Amakwara m ụfọdụ n'ime ha ọhụrụ taa ka nwoke na ife jewere ọ kwụrụ ya ka o ejiwu na-ekwu okwu. Ịma na ụkwụ ochie mmadụ na-agwa ya okwu. Jee nene ndị dụka alụsị, alụsị n'ọba ha, ndị dụka alụsị ọba ha enwechana hotel project ha na-alụ mgbe Facebook, mgbe WhatsApp na Facebook adịrị etu o si wee dụ, na-agbacha jeep mgbe ahụ, lụchụọ ọmarịcha ụlọ na dosicha be ha, na-afụ ego. Yes, mgbe ahụ, ịghọtaghị ife m na-agwa gị? So ọ bụrụ Facebook nwe onye nyere ha ego ha na-eri taa, because na ha ma ife ha na-eme, ọrụ ha lụrụ mmadụ ka result ya na-eme ọpụta. Ikekwe ha ejekọrọ onye ọzọ, onye ọzọ ewe bịa. Ndị ahụ ọrụ ha lụrụ wụ ife na-akpọtalụ ha ndị mmadụ. Hapụzie power ha jiri ọrụ a. Ekwensu nwere ike. Bible recognize the fact that na ekwensu nwere ike, mana agwara na ike edu n'elu, na ike edu n'ala, na ike edu n'ebe niile, mana afa Jizọs karịrị fa. So o gosiri na Bible recognizes the fact that na ekwensu is not just anybody, no nwere power. So ndị ahụ enwego result based on nọ ọrụ ha lụrụ wụ ife na e introduce ha to more people. Mana oge ndị new generation abata na Facebook, ha were emere sakamanje, anọkata akpụpụta efi, gwa ụnọ mmadụ kpụtara efi ya, afọ onye kpụtara efi, anọkata ebupụta ofu moto, gwa ụnọ mmadụ biri ha. Ịghọtago? Ịfụzie na-ebutere moto nna, ịfụ na na-akpụta efi nna, ịfụ na n'ọnụ na-alụ ụlọ elu, fụ na ọ na-eme ife a wezie brain sọ ndị mmadụ na-eweta ego a, ebido market na ebido werie. Oke isi, what of pastors? Ka m gwazie ego ka i wee malụ from time immemorial. Chineke mewere ndị mmadụ eze. Ọhọ Facebook melugwu today, ọhọ Facebook melugwu today na ịma many of ndị pastors ịma today, ọhọ Facebook melugwu na ịma ha. Let me tell you, ọhọ Facebook melugwu testimony a anyị nụba, testimony a mgbe anyị na-eje na nke ahụ, mgbe anyị na-eje na nke Shadikobi Emmanuel, mgbe anyị na-eje na nke. Christian Chukwu Anọha, mgbe anyị na-eje na nke mgbe Prosper Ama, mgbe echigbo Prosper Ama bishop, mgbe echigbo Eze Ọfọ bishop, Ike Obi nke nwụrụ anwụ, nke Oraifite, ka amụma onye bụ Ike Obi. During that time, oge anyị na-eje ma night vigil, oge a na-eme crusade, ọha Facebook na announce crusade mgbe ahụ. Ị na-ege m ntị? Mgbe ahụ, majority of ndị pastors ahụ na ndị reverends ahụ efuru mgbe ahụ na-agbacha top moto dị ka Mercedes. Mgbe ahụ, Mercedes 200 na-ewu. Ha na-agbacha ma V-boot, na-agbacha ma moto. Fada Chidoruo, Toyota Land Cruiser ọ na-agba, ọ ka na-anyakwa Toyota Land Cruiser ahụ wee ruo taa. Land Cruiser ahụ is over 15 years to 20 years. Fada Chidoruo ahụ, Facebook mere na ime onye Fada Chidoruo wee ruo tata. Fada Mbaka ahụ, Facebook mere na ime onye Fada Mbaka wee ruo taa. Evangelist Ebuka Obi ahụ, Facebook mere na many people ma onye. In fact, before Zion wee baa Facebook ọfụma, Zion enwego branches all over, nwee millions of followers, nwee millions of people following Zion offline, who are Zionite offline. Facebook nyeziri aka wee unify si mmadụ niile. Facebook mere a form of unity. Masị na omeghe nke na onwe ndị ọwụ through Facebook ka a si wee nụ maka some of these ministries. Well, o nwere ndị na, of course, ọ ya enwerịrị effect nke, but I'm trying to tell you that these people enwego structures gbaicha mgbọrọgwụ na ana before Facebook a wee bịa. Yes, ọnya kpatara na during the time of oge satellite dish na-ewu, asị Emmanuel TV, kele afọ ha gasị, eji one kobo were ego space, eji one kobo were aba space. Before ịnụ na chọọchị nwere channel, ego ka eriri wee nwee channel na DSTV, nwee channels na GOtv, nwee channels na StarTime. Ịghọtara ife a na-agwa? For the purpose of evangelism. Ife ahụ ebe chọọchị bidolu before Facebook wee mezie ya, ọ dị easy that na ya anọzi nọrọ live, people are na watching. Chọọchị eti ga-ego eti those oge ahụ publicity ahụ, onye chọọ ịma ego na-eji akwụ ụgwọ 30 minutes of izi oziọma na AIT, ịma ego na-eji akwụ ụgwọ 30 minutes of izi oziọma na ABS, ịma ego na-eji akwụ ụgwọ 30 minutes of izi oziọma na NTA, ịma ego na-eji eti program na newspaper, ịma ego n'ọnwụ mgbe ahụ. Ife m na-agwa gị ụwụ ife do evident between mụ na ya. Mgbe ụka bịara, onweghị Facebook do, and ụka was ya anyị niile, parents anyị niile were almost 80 to 70% of parents anyị niile were able to be converted to Christianity, not by virtue of any Facebook page anywhere, but because na the message sit well, ha fụ physical manifestation of that message eji wee sibe ndị ọcha wee bịa. Ụfọdụ n'ime ha baba na ya nwere onye ọha Facebook mgbe ahụ, onye nwe television anyị ma mgbe na-eme anọkata television bido n'ụtụtụ ebe 12 ha emepe, ebe 4 ụfọdụ emepe. Anyị ma mgbe ọwụ, ịghọtago? So anyị ma mgbe ahụ mara na many of these ndị pastors ịma today adụchana successful offline before ha wee batazieri online na Facebook. So isi na ịma hụ nke anyị ma na ị na-atụ ụga, but I can tell you na all these so-called successful native doctors niile ị na-akpọ, they all became successful because of Facebook. Kpọrọ m ofu onye n'ime ha ahụ Facebook meri ọgaranya. Okongwu dibịa mmelu more native doctors ọgaranya tara ntụ native doctors mee ndị mmadụ ọgaranya. Ọnwụ na ha na-eme ka mmadụ ọgaranya, why na ha emegho Okongwu dibịa ọwụrụ ọgaranya taa? Why Okongwu dibịa ji wee ka na-e depend na kịrịkịrị ₦1 ha na-enye? Ịmụkpụ na Okongwu dibịa wunye a mere agịrịga ọkpọnkụ n'odu ma kịta ọwụrụ ọgaranya. Okongwu dibịa merụ more native doctors ọgaranya. Ọgajik merụ more native doctors ọgaranya by inye ha visibility. Jee pak agwagowu for sure n'ọnya mere akwa ọkụkọ ọgaranya. Iche na-asị, is it a joke? It's not a joke. Ife ọgwụ ahụ wụ eziokwu. Until then, ka enene old throwback photos akwa. Anyị makwa mgbe akwa bido nwebe ego n'anya mụ na ụka, akwa bido nwebe ego. N'anya mụ na agụ ka ha ncha niile kpọọ afa ha ncha niile. Anyị ma mgbe JCN mepere une, anyị nọ na-egosi anyị new project ọ na-alụgasị. Kpọọ afa ha ncha niile. Ezi ikuku nke nọ n'Enugu Steeti 3 4 5 years ago, 3 years ago, nke ụbọchị a ịbata be ezi ikuku ọdụka ịbatalụ na nka bụbọ nwana. N'anya mụ na ahụ ka mụ na ahụ nọ ọdụ ha pụpụla. N'anya mụ na ahụ ka ezi ikuku ruru ụlọ niile dị n'ime compound ya, gụọ moto niile ọ na-anya, including 4Matic ọ na-anya. Kpọọ afa ha ncha niile. Kpọrọ m afa one person n'anya mụ na ahụ ka mmiri enwiro na wee were ọgaranya. Mention them, mention all of them. Kpọrọ m otu onye n'ime ha. Almighty Mighty na nke Nteje Abọgụ, n'anya mụ na ahụ ka Mighty Mighty ruru ụlọ elu ya, rụchakwa ya, rụọ nke dị ya n'azụ. N'anya mụ na ahụ ka ọlụ o mepere hotel ọ lụrụ ụbọchị a. Kpọọlụ m afa ha ncha niile. Ọchimarin Temple, mụ na ahụ nọ etu Achimarin Temple kpata ego through Facebook. Ndị mmadụ through Facebook ka ndị mmadụ dị nọ wee mara ya, chọrọ ya na-abịa. Maka Ọchimarin Temple, onye abubatara ọrụ dibịa n'ihu akwụkwọ okwowe ekwowe ọghara onye ọ na-agbụgha na nkọ wee nwayọọ lụbarazie onwe n'ife a na-eme, wee lụkpuo onwe na gọọmenti. So ọlụ m ha alụsi ego eze obi. N'anya mụ na ya ka anyị nọ gobe Avalon, bido igo obere moto, from igo obere moto gobe nnukwu moto. Ọkwa n'anya mụ na ya ka o mere, n'anya mụ na ya, before my very own eyes and your own. Mention kpọọlụ m afọ onye, kpọọlụ m onye dị ife ahụ. Ndị nke niile anọ n'Ọkịja, kpọọlụ m onye n'ime ha 4 4 5 6 years ago nwelu 1 million naira wege onwelu. Yes, ma ndị nke Ọkịja niile a, kpọba afa ha. Ma ụfọdụ ndị aka ji ọfọ niile a, ma alụsị ibobo ha, kpọba ha ncha niile. Before mụ na arụ, ụfọdụ n'ime ha nyara spide izizi ha nyara, ịghọtago? Mana ndị dibịa ahụ wụ ndị dibịa, mana ndị dibịa ahụ wụ ndị dibịa. Ọ sịrị, "Why white people reverend fathers no dey do miracle?" I never ịma na ihe afụ ụzọ, ịmara na ihe afụ n'ụzọ, ihe afụ ụzọ, ịghọtago? Mgbe Reinhard Bonnke bịalụ Naijiria, ịda ahụ one, ịda ahụ one. Ịnidi ka mkpọwagasịalụ ha afa ha, ịnidi ka mkpọwagasịalụ ha top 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 ndị ọcha. Etu ọkwa esi wee nwee gift ahụ dịka o si dị ebe a, etu ọkwa ka o si wee dubefa. Ajụzina ajụjụ ka onye amaghị ife. Nwa ọga, ị drop comment ebe ọzọ, a block ngụrụ. Ị na-eme nkwughe ya, na-ekwu elu, ị na-ekwu na a na-agwa gị eziokwu, ị na-afụ eziokwu mara ma na-agbagheri agbagheri. Ee, makwa miracle ụzọ n'ihu m etu a. Ụbọchị ha Bonnke bịalụ Nnewi na akabukwu ebe eni n'okere, n'ihu m etu a ka onye ji crutches bịa nwagidoro jijijijijiji binie. Reinhard Bonnke amụghị na onye a gara ije wee ruo taa. N'ihu m ka o melu, ị na-ekwugheri. N'ihu m ka o melu na-ama jijiji. Ọmahụdụ maka crowd ka nkụ ebe ife a na-eme dụpụrụ adụpụ. Ọmahụ na onye ahụ gara ije wee ruo taa, na-ekwugheri gụnụ ka ọnụ fugoro iche na Facebook na ife aka anyị bido anyị afụba na manifestation of onye abi n'eluigwe. Even mgbe anyị ka na-eje night vigil, yes, mgbe ahụ ka e nwechara many miracle children, ụmụazị miracle children ọwụ through na afọ ime na-esi onye ahụ ike. Anyị macha history and traces niile ahụ, anyị nwecha testimony niile ahụ. Ma ndị almost na ha anwụchana ọ n'ụlọ ekpere ka a nọ wee zọ ha ndụ. Mgbe Facebook adịbụghị etu a ka anyị oge ahụ night vigil na every Friday anyị eje night vigil n'ụlọ ụka. Oge ahụ ka a na-eme crusade. Mgbe one ka aka na-emekwa crusade kịta? Ugboro one ka aka na-emekwa crusade kịta? Ana m ajụ ya ajụjụ, ugboro one ka aka na-emekwa crusade kịta? Ọ maka miracle, miracle do adautuz na ye and ife awụ ife anyị fụwagolu before o wee bazie. In fact, ụfọdụ n'ime anyị sokwa most of this wee bakwa, like Fada Mbaka kịta ya. Ha sị na Fada Mbaka awụ Facebook mere adoration ji wee were adoration. Ịnụwana maka adoration mgbe a na-ebupụtagasị moto, apụta ebupụta moto ebe a, bupụta moto ebe a, ndị mmadụ abịakọjuo awụ, ebukọrọ ha ncha niile jewe Enugwu. Mgbe ahụ ị na-subscribe na-eme Facebook, ị ha subscribe nwa eme Facebook. So mechie ọnụ, shut up, shut up, eh? Before Abraham, Jesus was, and Jesus nọkwa kịta. Abraham agakwana ka i wee marụkwo ife niile awiri ha kutukutu kutu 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 na Anambra Steeti. Ọfịachakwana bie, ọfịachakwana bie. Ndị ancestors ka nọkwa, ndị baba niile ile n'anya ha ka nọkwa. Ọfịachakwana bie, ịghọtago? Ọfịachakwana bie. Ọmmụọ mmiri nke be anyị, nke Nnewi anyị ji ghara ịma, not knowing when to stop n'elu mmụọ mmiri ka 3-4 years ago, ebe a mmụọ mmiri ruru n'otu ka ime ọfịa, mgbe onweghị onye nwe. Kedu ife ị na-agwa m? Mgbe enweghị onye nwe ebe ahụ dị ka ime ọfịa, o bido ịna ndị mmadụ 100,000 consultation. Ee, o nwechara ite ọ na-eji 3 point something million, 5 million agwọ ndị. Why na onye enwe ego? Why na onye, tell me why onye ji nwe ego? Mmadụ one mmụọ mmiri na-arụrụ ọrụ nwere quarter of ego mmụọ mmiri ji? Mmadụ one n'ime fa onwe na-eme ome program, ome mmemme, ọwụrụ sọ ụmụ ụsakpa, ụmụ ụsakpa, ụmụ ụsakpa, ee, ụmụazị na-eyi baggy trouser gasị, ọwụrụ sọ ha na-abịa ebe a. Ee, okay, mmadụ amaghọ and ọ chọghị ịmụta, ịghọtago? O wee wụrụ ilu ebe ahụ ụsọ Lezu Street Art ka ya kpodo kpodo kpodo, CPS PCS coupe eju ebe niile on the client ha. Ife bawalụ ndị nwa dibịa ọgaranya wụ ya the versatile nature of Yahoo kịta. Ọnya babalụ ha ọgaranya nwee ife ọzọ. Ndị bawara akwa ha niile ọgaranya wụ maazị Yahoo. Ka m gwa ya ka ị mara ya, ọha bara ha ọgaranya, ha enyenwu ha ego. Oge ndị na-azụ ọgwụ, oge ọgwụ wụ ife a, oge ọgwụ wụ ndị nwa dibịa ahụ ịma na ọha ahụ ndị kara aka mgbe ahụ, ọha gwọrọ ndị na-azụ ọgwụ and ndị niile ahụ na-azụ ọgwụ ka ụmụazị Yahoo a wee mara ndị dibịa nwere mgbọrọgwụ, maka ndị azụ ọgwụ wụ ha wụ the father, ọha wụ the father their father ha ka ụmụazị Yahoo wụ ọnụ na Emeka BTC jere na ndo ruo na ndo nna. O nwere ike ọwụrụkwu na onye ọcha ya akwụghị ụgwọ akwadoghị nara ekwo. Maka come to think of it, ụmụnna anyị ndị jecha Malaysia mgbe ahụ, mgbe ịnwute client na-adị izi, ha kachicha out. Ọ mgbe ọrụ ji wee siri ike ka o ji eme ejezie nọrọ ikekwe eje chụpụ aja na mmiri. Ọ wee na client ya akwụ ụgwọ, ya akwụ ụgwọ, client ya akwụzi ụgwọ, o jekwa gwa ndị nna n'ọkwọ arụsị Igbo bụ na ndụ n'ọkwọ ebe a ka ọ lụrụ mọ ejebezie onwe. Ozugbo onye ọzọ ya cash out, o nwere ike 100 nye nwa na onwe ya cash out. Mgbada ahụ kwụchakwa ya ụgwọ, ọ ya akwụzikwa ya ụgwọ ọzọ, obi yeribekwa aka. Ndị a wee dala ụmụazị be anyị, wee lacha ha ọkwa, wee kpakọla ego, wee nọrọ na ignorant nature of ụmụazị be anyị, wee nwekọla ego. Ka m bute fa. Ịghọtago? Wee kpakọla ego, wee nwee nwechisije ego a. So gwa m onye n'ime ha ahụ, ma ndị eze nwaanyị niile ị na-afụ, ma ndị eze nwaanyị niile ị na-afụ, ha ncha niile, ee, ife nyere ha ego owe ụmụazị Yahoo. Onweghị onye ọzọ. Ọ sị na ọhụ nye ya bịa gwa m ndị ọwụ. Ọ sịghị na ọhụ ụmụazị Yahoo ya gwa m ndị ọwụ. Ma ndị eze nwaanyị niile efụrụ, ndị niile efụrụ ha na-akpọ eji ọrụ mmiri, ịghọtago? Ọ Yahoo, onweghị ife ọzọ. Ite niile ahụ efụrụ enweghị ife ọ na-alụ. Nwe otu mkpụrụ ite na-alụ ọrụ ebe ahụ. Dibịa ma ọgwụ anọ na Facebook, ọkwa ma ndị dibịa niile efu nọ na Facebook eme advert. Dibịa ma ọgwụ anọ na Facebook, aka ekpuchi ọnwa be anyị enweghị Facebook account. Ife niile batara be wụọ n'ọlụ ka ọ lụtara ya. Ụlọ elu na-abụdo n'ime be kịta mere m nkiriti ebe niile. Ụlọ elu na-abụ ahụ, ịma mgbe ebirie moto, ma mgbe obere agụ birie Honda, obere agụ birie Honda ahụ more than 70 years ago. Ọnya ka na Honda sef before my mom wee nwụọ na 2013. Ọnya ka go that Honda before my mom wee nwụọ na 2013, meaning na omena ọ chụwa na 20 years aka egbuchi ọnwa nya Honda ahụ. Obere agụ biri ya, ịghọtago? So efu na ndị nwa dibịa ahụ wụ ndị ma ọlụ anọghị na Facebook, wụkwa ha ka nọkwa taa na-alụlụkwa ọlụ fa. Mana ndị wayo niile anụkputeru na Facebook mgbe a, majority of them esikwa n'etu a fụfụrụ fụfụfụfụ akpọrọ dimkpa 200 eje na mmiri maba ha akwa ọcha. Nwanne m, ọgụnụ ka ị na-ekwu? Ebunu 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 into 200, ịmaghị ego n'ọgwụ atụkpụkọ ya. Ebunu na mmiri, ofu onye anọ n'ọnụ mmiri ebe ni ebunu na-eru ebe ahụ, anwụrụ ebunu nwụgha, kpọkwa onye na-ele ebunu ọbịa gụkọrọkwa debekwa maka ndị oya elesi elesi. Ọ wụrụzie Fanta ka ọ wụzi ego anyị akwụzi ụgwọ wee lụọ ọrụ, ego anyị akwụ ụgwọ wee lụọ ọrụ gbakọgode ya wụrụ na ish ọrụ mmiri onye ahụ jelu na-eji 250,000 or 150 gbakọnye into mmadụ 200. Ọkwa arụcha ọrụ mmiri, rụcha ọrụ onye ụwa, wee gwawazie nke nwe ọgwụ ego afọ adụkwa iche o. Ịghọtago? Ego afọ adị iche. Ee, Boniface Ugwu bụ eze. Kedu ife ị na-aṅadụrụ onye a ntị na-adazi na-aṅa ndị ala ntị? Ha na-amachakwa n'ife ha na-ekwu mara ma na-ekwugheri ije ya ime onye ọwa asịghị ndị ọcha, ndị ọcha enwekwo ndị na-eme ọ ka mma ka isi wee deri ya afa ahụ ka o wee fụ ya ka ọ ma na ha anọgasị ya. Ịghọtago? Ndị nke ahụ buru ya anyị ụzọ na wee nọ na space. Ndị nke ahụ ha buru ụzọ wee nọrọ na space before ndị ba all from ha nwa ka ndị be anyị si wee mụrụ wee baa na space. Ịghọtago? Ịghọtago? From ha nwa ka ndị be anyị si wee mụta wee baa na space. And mgbe a na-aba na space, the so m na-awụ for evangelism. The so m na-awụ for evangelism, total evangelism, because ịmakwa ego one ihe akwụ before iwe nwee your own channel na DSTV. It's a lot of money. Ịghọtago? It's a lot of money ka ị akwụ before iwe onye channel na DSTV. Ọ kịta ya wụ ofu oko mabata ha na Facebook, o bido ribe ndị mmadụ local champion. Ịghọtago? O bido ribe ndị jee agbago ngụ kịta jee nene ndị native doctors niile ahụ, ma ndị ha ifụla akpụkọsịchakwara n'ikpeazụ a ekute dibịa mmiri efo. Ndị ochie mmadụ ahụ na-alụ dibịa odoro anya, ha ncha niile ka nọchakwa ya taa. Ndị ọgbara ọfụrụ a agbachakwana ka ngwọ gafee, ha agbachakwana ka ngwọ gafee, introduce so many ọgwụ baa ya afa wee na-anakọsị ụmụazị baa ya ego. Ese mụ na gọọmenti chọrọ ịkwụsị ọdịnala ebe anyị. Ị na-aṅụ ụmụ jee na okwu edo, jee na okwu edo ka ị gwa m nọ n'iruo na okwu edo tata na ndị na-eji efe ede anọghị ebe a. Jee na edo nwambala, jee na edo nwambala kpagharịa obodo ka wepụtakwalụ, and most of alụsị niile a nwechara nọ na site anasịgodo ha ya iji wee gosikwa na the practice of ọdịnala ka do active and real na be anyị. Mana ụnụ nwa ndị a na-achụ mmarịrị mkpatara eji achụ ndị ahụ pụta na Facebook na-eti mkpu. Well, don't worry, ofu ụbọchị nwanne gị ya amapụghị onu a complete buru isi buje na ndoro ofu ebe gbaa iwe mara ife. Ma ofu ụbọchị obere nwa gị achọ, obere nwa gị achọ ụbụrụ gị wee bata mmiri enwire na-eme ọkụ akụbata, ọ ghasasịrakwa aghasasịra. Ịghọtago? Okwu kata eziokwu, ọ ghasasịrakwa aghasasịra. Isiokwu na message nyere taa wee wụrụ gụnụ? Na mmiri enwere ọkara akwụ na maazị dibịa for so many years unu practice goro, it's time to show result. Dike were ife o ji wee wuru dike. Dike a need ha ịgba ọzọ ewe manụ ọwụ dike. So it's time to show workings. Kpọpụta mmadụ 100, ọ kpọpụta mmadụ ule ya, akpọpụta ka ndị ya na-eje ma aka kpọpụta nke ha ka a mara onye ya agba ọsọ. Ịghọtago? Then maazị dibịa. ABS ị na-agwa ha, "Bring down the page of ABS." Noise maker, talking drum, talking drum. Ọ ife mgbọrọ drum na-ekwu okwu, ihe ekwuzu okwu 100 nwụhụ nke ihe eme ndị na-egere aka na-egeru, because na ịchọ ka ị na-amasaji ya. Nke result i produce goro, show me one result i produce go since iji wee challenge wee gọọmenti on ife omenala Oluweke kwuru ọbịa flyover bridge. Ọ gachabeghị wee ruo taa. Ndị anala ego ka e wee gbaa akwụkwọ, ka e result akwụkwọ ha agbalụ ya. Ị pụta na airport, nọ na airport, create a scene, create. I wish na mụ nọ na airport ụbọchị ahụ. I wish na mụ nọ na airport ụbọchị ahụ. Ka m gwa gị na ndị lụrụ dibịa dụka nwafọ ezi mmụọ ha na Nnewi a, nwa onye n'ime ha, nwafọ ezi mmụọ nwụrụ ọnọ ndụ tata. Onwefe nwafọ ezi mmụọ ji Facebook eme ịbịakwutego die Okongwu dibịa ka ya gba otu dee na onwe ndị nwa dibịa ọ na-ejekwu ka ọ gba ha n'igwe akwụkwọ. Ha sị na ha chọrọ kpọọ Okongwu jụọ, kpọọ Jiki jụọ, ha ya agbakwa ụlọ ọka nwere ndị nwa dibịa ha na-ejekwute ka ha gbaa n'ihu akwụkwọ. Ndị nwa dibịa agwa na ha chọrọ nke ọnwụ na chọrọ ịgba n'ihu akwụkwọ wụ nke chọrọ ego, and ọ bata ha n'ihu akwụkwọ, ife ahụ o jide ebube ana maka ife adazi achọ ọwụ. Ọ bata ha n'ihu akwụkwọ ọfụwa ji ndị na-agba ji guard, fụwa ndị na-alụ hotel, ọ chọọ ka ọ lụọ hotel nke chọọ ka ọ gbaa ji guard nke ọ bazie na ụmụ format ya ha ji aga. Ịghọtago? Ekwuwezie wayo, ezuwezie ori, achọwazie client etu ndị kọmputa si achọ client. Ka Chineke were aka emezie okwu a.